Hey, had you look at them again? You got like ya. Nwa Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye mma mgbe eji egbu ya. Nwa ahụ Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye mma mgbe eji egbu ya ji ilue. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Nwa ahụ Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye mma mgbe eji egbu ya. Nwa ahụ Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye mma mgbe eji egbu ya ji ilue. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Mama ahụ gbaga dị dọgụ, mashekwa nja gị ike maka ọgụ. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Hey, ma. All right, ladies and gentlemen, Marco Alagegu, you know what a dialect? Call or dialect. Or Ọhiọrọ Ọhiọrọ means all the time. All the time. Ngwa. You can say, okay, nine, mbe nine. So, let's listen to Biako in this music. Kawagashi. That child that cries all the time. Who knows when Nyoje ba kwadara? Onyema mba here kwadara. There are just children who more lehurumo. Ebega akwa. Then he went ahead to say, "Now baga the dog. At the dog, more than what he bera kwagaba what you want chakaya." Because what he bega kwa. Mashie kwanja gike. Ihe na onye josa agbapụrụ ọgụ ya ma akwa shọgụ wọ. Hayamma ndewe m na chabala kwuru na ọkwado ejinwe Maazị Dọchi ngonye owere anyị ngonye ụra na chọbịa ya kwala. Mama nne m lee nne m ngo mama hayamma. Nwa ahụ Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye mma mgbe eji egbu ya. Nwa ahụ Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye mma mgbe eji egbu ya ji ilue. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike maka ọgụ. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Ada kori aja ka abịa ma onye ma mgbe eji egbu ya ayam. Ada kori aja ka abịa ma onye ma mgbe eji egbu ya ji ilue. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike maka ọgụ. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Adakweriaja is the name of a deity. Now, Celestino Biako Araya to represent a woman that is married to a man named Oriaja. But in actual sense, Adakweriaja is the name of a deity. And I will explain in subsequent videos when I will present Ebu Celestino Biako. Nka Omer explain who Adakweriaja is. Maazị Dọchi nemo ngonye were anyị gbachiri ike. Hey, Dadoja kabịa ya ala n'ohe kọrọ na akụkọ ọrụ ụtọ. Ebelebe, ebirike ebiri ndị nwe m. Ebirike ebiri lele n'ugbo na hode nna shaka gbara ya. Nwa ahụ Ebe Ọhiọrọ Ọhiọrọ, onye ma mgbe eji egbu ya. Nwa ahụ Ebe all the time, onye ma mgbe eji egbu ya ji ilue. Nne nwe gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Mama ahụ gbaga dị dọgụ, mashekwa nja gị ike. Onye ji ọsọ agbapụrụ ọgụ, amanụcha ọgụ wọ. Yarụ maka imere dị mma basai. Iwe onye kim izelebe kayamma acholoba izelebe tiki ilegele. Yo, mama. Hey, is that difference?
mashe kwanja gike. Ine defend la baby gi. Manyi kipe mada korea jamashe kwanja gike. See you, love you.